Because no aru emene Enugu, amamu no aru ko blessing. Eyes in Enugu State. Jesus Christ, so the eyes. Eyes in Enugu State. Hey! A blessing, or a blessing. Eyes, yo! Jesus. The kind of eyes in Enugu State. Get bunch of room, Madu, dear, Manu, hey! I'm 36 years, I've been Mudia before. Eyes is on Nigeria, but Enugu State. Let me pick it, let me see. Pick here, sir. Hey! Omo, she and the video now. You go see Enugu State, yo. Look at it. Nenu eyes. Hey! I don't know you. In a tayata. Hey! That is no blessing. No, not here. It's a blessing. Hey! It's a blessing. Oh, well, that's no blessing. The golden eyes in Enugu State, yo. Kenny Yamero. Yaburupa Yoma. Adding 36 years. Adding 36 years. I flew Mudia before. Eyes in Enugu State. She had a video of Bitono. Chukwu Kika Biama. Yaburupa Ngozi. It's a blessing. What can you say no blessing? Blessing to Enugu. I'm a 50 years. 50 years old man. It's a blessing. That is a good year before. A blessing. And not to me, to you, Makibi. Thank you, sir. Thank you, my brother. Hey! Thank you, sir. That is the 50 years. Also in a year, maybe 50 years, about half a century. Also, no Funube Odiya, 50 years of his life. More than 36 years of Funube Mia. Eyes in Enugu State. Hey! The Kwenu eyes. Nenu eyes. Ojurezi boy. Eyes in everywhere in Enugu State. I never seen here. Ihe ga-abụ ngozi. Ọmambụrụ anyị ihe ntaramahụhụ. Chineke kuzu ni nke daha. Nenu eyes. Nenu eyes. Ọ na-eme ọtụchazi. Nenu eyes. O juru ezigbo oyi na eyes ebe a. Na eyes ebe a. Ọ na-eme otu obere. Nenka. Ya bụ eyes o juru ezigbo oyi. Even that year no n'ime were ya tinye n'ọnụ taa ya si na ngozi na ọ dị 50 years na funube ya. O nwe onye si n'obi n'uti na funube mi ebe ka ọ da. Ọmado si n'Enugu State ya. Chai. Ya bụrụkwa ngozi o. Ya wetara anyị ngozi. Ịnụkwa